ezi onye nwe anyị na Chineke nna nke pụrụ m ihe niile, Chukwu okike abịa ma bụ onye anyị na-efe na-agọzi aha nsọ ya, onye ọ bụla ya na-achị, onye mmụọ na mmadụ na-erubere isi, onye ọ bụla ya bụ ọka aka. Ụbọchị ndị ka anyị na-etuga eze ebube dị ngọzi, mmalite na ọgwụgwụ, ndị gboo wee tụọ oge ebighị ebi. Onye nwe m, ụmụ gị wee gbakọọ n'ụwa niile iwe nara ozi ọma nke gị onwe gị n'ezi ha site n'ọnụ mmadụ dị ndụ na nke ebere dị ngọzi. Anyị wee na-asị na onweghị ihe ọbụla nke anyị onwe anyị bụ n'ihi na ọ bụ anụkpa ahụ sọsọ ka mmadụ dị ndụ bụ. Ofu ụbọchị anyị ga-anwụ, maka na okwu nsọ gị na-adịrị ma ruo mgbe ebighị ebi, n'ihi na okwu gị niile ga-abịarịrị na mmezu. Ọbịa nwere Biafra ga-eji wee bịa na mgbe nke anyị. Anyị wee na-akpọkwu wee na-arịọ gị na-asị, lekwa ude nke anyị na-asụ n'akwa nke anyị na-ebe ka o metụta gị n'obi. Onye nwe m na Chineke nna nke igwe, biko dịka isi wee napụta ụmụ gị n'ọbụ n'Ijipt, gotu ogbe wezuga ụmụ gị bụ ndị Biafra mgbe ekwensu bụ zuu nke mmadụ dị ndụ kere. Anyị wee na-aja gị mma, na-asị gị n'ime ọnọdụ anyị na anyị ga-ekele ha nsọ gị, wee nye gị nsọpụrụ ụtọ na ịja mma mgbe niile, n'ihi na anyị enweghị chi ọzọ ewezuga gị. Anyị nwe anyị anaghị efe arụsị. Ọbịa mere iji wee na-agọzi nsọmụkwụ anyị niile. Ọbịa mere IPOB ji wee gbaa mgbọrọgwụ n'ụwa niile. Anyị anaghị atụ egwu mmadụ dị ndụ. Anyị wee na-eto gị eze ebube dị ngọzi, sị gị biko gbatara anyị ọsọ enyemaka. Ọ bụ naanị gị bụ onye anyị refe nwanyị akpụ isi ala nye ka i wee napụta ndị gị n'ọbụ nke ekwensu. Anyị wee na-enye gị ofe na nsọpụrụ na ịja mma, na-asị lekwa ka ndị iro anyị niile ka kasị wee baa ha ọnụ, ha wee daa hapụ ịkụnye ọzọ. Obodo ekwensu bụ zu ala ọkwa n'ihi eze ebube dị ngọzi. Anya ọnwa anyị bụ ụmụ gị wee na-akpọkwa ha nsọ gị, na-asị na enweghị chi ọzọ egwezuga gị. Anyị wee na-aja gị mma, wee na-eto gị, na-asị onye kere ihe niile kere eke mana nwere onye kere na n'otuto niile na nsọpụrụ niile na ịja mma niile site n'ebighị ebi, mara onye bi ka a na-arịọ gị. Ise ise ise. On est en train de recenser dans certains pays arabes, en train d'apprendre quelque chose. On a recensé les dernières statistiques que j'ai fait 800 et quelques. J'ai regardé la fiche. Personne n'est au courant de leur sortie. Personne n'est au courant de ce qu'ils font. Les ambassades qui sont là-bas ne sont pas au courant d'eux. Et vous savez ce qu'ils apprennent? La charia, les lois islamiques et la jurisprudence islamique. Personne de ces 800 et quelques qu'on m'a montré la liste la dernière fois n'apprend un seul métier. Personne. C'est pour venir appliquer la charia ici. Vous voyez pourquoi c'est bien de contrôler ceux qui sortent. C'est pourquoi je dis la phase importante est devant nous. Ces gens-là, je vais les faire revenir. Celui qui ne va pas revenir, c'est qu'il n'est plus burkinabé. Mais il faut qu'on change. Si nous, c'est-à-dire vous-même les imams, vous ne pouvez pas former nos jeunes à l'islam, il faut laisser. Ce n'est pas sérieux. Et je pense que vous pouvez. Et nous-mêmes, nous allons prendre en compte ces financements-là. Que ce soit les jeunes catholiques, les jeunes protestants, les jeunes quoi, nous-mêmes, on va trouver la formule, les traditionnalistes, on va financer nous-mêmes tout ce qui est religion. Il faut nous dire ça, on va trouver un budget pour ça. Parce que beaucoup de gens sont attirés vers ça à cause de l'argent, rien que l'argent. Ils reçoivent des financements, ils font ce qu'ils ont à faire, on fait sortir les enfants, ils partent apprendre la charia, ils viennent appliquer la charia. Ils passent 5 ans, 7 ans d'endoctrinement. Et c'est comme ça, il vient, il est comme ça, il dit que l'autre a trouvé halal. C'est comme ça. Et résultat de course, on sera là entre nous, à nous entretuer. Et eux, ils vont continuer à piller ce qu'ils doivent piller. Jamais. Moi, je ne vais pas permettre ça. Non. Donc, ceux-là qui étaient là, j'ai entendu des gens dire que non, ah non, ils me soutenaient, c'est quoi. Si tu me soutenais à cause de ça, il ne faut même plus me soutenir. C'est vrai. Good evening and welcome to this very program, please. My name again still remain Onyebuchinwa Shibrobi, known as the Great Seer or the Sea of the Seer. Mongdino Nanki Betemazwa. Onyeju Ogugu ya kwere udo, and I have brought to you nothing but the undiluted truth with chanting. This is the Burkina Faso president. This is the Burkina Faso president, and his name is Ibrahim Traoré Onyeshiala. Now, in case if you do not understand what he is saying that Burkina Faso will not allow Sharia law. They are not going to dwell on Sharia law. That they should show him any Sharia country what they are producing in terms of technology. That his people can never be good for
ịkpọ isi ala, why other people are developing. The people that bring that thing, they are developing. Their own people nọ na-eme Sharia law that they cannot. O wee sikwa dọkwa ya na ntị kpọọ m nwa Ashigburu Binza Ibrahim ya sị m na m gwakwa ndị na o nwere ndị nke gara Saudi Arabia sị na ha gara practice Sharia law na ha nọkwakwa ebe a. Nsị ya ọkwa ya sị m ha nọkwakwa ebe a na ha bụ from this moment na ha esizigo to be Burkina Faso citizen. Na ha nwakwa na nwatụ ọkpa na Burkina Faso. Are you getting me? A president agwago ndị nke so na ha jere practice Sharia law n'obodo ọzọ na ha abụzi citizen na ha nwerezie free citizen of that country na ha batakwa na country ya so na ha na-abịa ikpu isi ala maka ya mụ ime igosi ha ihe ọkụ ji ntị odu eme. Ebe a na-ekwu okwu o nwere one idiot so ya shout Biafra. Onye ndu obi nwụrụ ka ị ya anwụ. Do you know onye ndu? As the Islamic countries die for their faith, Biafra is a religion. We will die for our own faith. We will fight. And you know our own people love business. When you talk about fighting, they will tell you, oh, business, and maybe business. We must fight. Biafra is our religion and we must protect it. They are now shouting, oh, Onyendu wants to fight again. Onyendu wants to fight again. What are they bringing? They have gone to support Iran. Ha gorogo the Biafran Arabs. Ndara. When Biafra come, zuzuru ni ihe abata na ala Biafra. Ihuru niile na converge. Zuzuru ni ihe abata na ala Biafra. Your prayer, in your own delusional minds. Your prayer is not for Biafra to come, but it will come because you are not God. God will show you what he does because you are not God. You are very stupid and backward. You want to be in a country that they kill you. They kill your children and you can't do anything. You go to police and they tell you, get away. You are an Igbo man. You are agitating because of one useless religion that you have bought your brain. You are now asking all of us to abide in your own idiocy and in your own delusional mindset. It can never be. It cannot be. And but the ones that have the backward mindset, if there is sabo in you, ringing bell, talking to you to betray this very struggle, you are joking. I am Mwashibrobi, please. This is Islamic nation. Burkina Faso is known for Islam. Though their own people still largely practice Ordinala. So you don't know that. Largely, their own people practice Ordinala, traditional religion. But at least internationally, it is known as an Islamic nation. So the president is now saying that they prefer Catholic and other churches being in Burkina Faso than buying the nonsense of Islamic nation. That they cannot be any Sharia nation. That every church must be operational. Bebe nke na-ekpe ka mpebe nke na-ekpe anyị na-abụ ike ala ha kwọrọ ntị 72 virgin na ọsaidi ebe ya ọnọ na onye ọbụla na-ekpekwe ekele ngị mmari ijupụtara na gracia na gị nọdị ebe ahụ na onye ọbụla ya na-ekpe nke ọ na-ekpe mana ịbịa ebe abịa sị na ya eweta Sharia na Burkina Faso fowl. Ọsị ndị nke gara ịga aga amụ ya amụ na from today na ha aghọgo citizen ebe a ha gara na ha nwakwa na nwa bata ebe a. These are the words Mazi Nnamdi Kanu said. Mazi Nnamdi Kanu said, show me one African country that is developing. In your own Christianity and in your own Islam, just show me one. Nigeria is just making a mockery of Christianity. The ones doing Islam is making mockery of Islamic religion. In Nigeria, Nigeria is the poorest country in the world. Is that not true? The poorest. Show me another country. The homeland of sufferness, that is Nigeria. The headquarter of sufferness, corruption and backward. Where hunger build factory in people's stomach. Mmadụ nọdịghị n'akụkụ afọ ya na-arị ngịrịgị bel ihe ya na-anọwụ kutukutukutukutukutu okpo niile nọ n'ime afọ na-eme trenin
You think that that person have a disease. No, it is hunger. Match pass in the morning, match pass in the afternoon, in the evening, no food. Her result is into biting all of you. That is the reason why half, 1/3 of Nigerian population have ulcer. So you don't know that. I am Mwashibrobi here on this very platform. I will tell you the gospel truth. In all of this nonsense, they still hold on the useless religion. They are very, very religious. They are that the GOs in the churches are driving private jets. The poorest country, the poorest nation. During COVID-19, they brought out code that even you, that the churches ought to be helping at home. They give you code for you to pay tithes that you are getting inside your room. Imagine corrupt, in a very corrupt, very, very corrupt. Once you wake up in Nigeria and you enter church, you are going to hellfire if you die, my brother, if you doubt me. I'm telling you the truth. If you wake up in Nigeria and go to church, believe you me, if I see you in heaven, I will turn back. Because I do know that that heaven is the homeland of corruption. In a country, people die. In a country, a lot of atrocities are being committed. And when a church, my people, they cannot fight for their own freedom. They say their freedom, they don't fight. The ones their brain, they open, so they live their own freedom. They say their freedom. Once you get your own freedom, you have everything. They have abandoned their own freedom to ego. And you tell me that on your channel Megi. Is that on your channel Megi? I am Mwashibrobi, please. I will play this next video from Agbalanze. Though I have the raw video, but I will prefer to play Agbalanze own because I would want him to give his own submission. You know, the guy tries in giving submission. When Agbalanze was supporting the SDOS, he was like speaking out of point. But now, you can't support SDOS without being stupid. That's the truth. Go to all their platforms. You can't support them without being stupid. I would want him to give his own submission. The guy tries in submitting on video. I saw him the other day saying, that Mazi Simon Ekpa don't have problem with Mazi Nnamdi Kanu, that he had problem with SDOS. So it is now. Even Kanu posted that, they want to sue Mazi Simon Ekpa to court. And today, everyone is saying, he had no problem with Mazi Nnamdi Kanu. It is the only SDOS because they have seen the danger ahead. The only reason I am standing very gallantly is because I have said, and I stand on my word anytime. It doesn't matter how you love wrong propaganda against me. I stand one place. I made solemn pledge in this very struggle to stand at the back of Mazi Nnamdi Kanu, even if it requires my own life. And it will happen. I wouldn't betray for anything. The only reason why it seems that I listen to is because of Mazi Nnamdi Kanu. If not, what Benjamin did, Kanunta did, and the rest of them, it is unheard of. They saw the light, they say the truth, but yet they twist it. Just like some idiots today twist. They twist the truth. Once you say truth and it stands one place, but because it doesn't support their narrative, the narrative of the ex-criminals of betraying, we are holding up power for Mazi Nnamdi Kanu. Simon Ekpa is a Berima. He's a Berima. And they even said he's a Berima for fighting against Nigerian army. So you don't see the light then. I am Mwashibrobi, please. Here on this very platform, I will give you that undiluted truth. Here on this very platform, I will give you that undiluted truth. So I want you to watch this very video of Agbalanze Onyeka.
when we return. A man, the Nigerian government is now testing our brain. They want to unalive Mazi Nnamdi Kanu because they thought that nobody will react. Everybody should get ready because what is about to happen is not an easy thing. We are going to go to another war. It's not by me. If they try stupid something, they should note it. They should put it down. Even if you kidnap Mwashibulobi today and buy me, it doesn't change the fact that if you try stupid, we go to another war. There are many people who are standing. Or do you think that the Eastern Security Network training, you paid everyone? Or you think that this idiot that you paid controls the minds of our people? Because they help you to control the minds of our people when Mazi Nnamdi Kanu was renditioned to Nigeria? Or do you think that another group that is hiding themselves will come out and control the people? Because there are too many Biafra groups established by these criminals in Nigeria, the Nigerian government. In case if you don't know, I'm telling you right now, they will tell you, what is happening have happened. What has happened has happened. Just as some of the idiots are telling you, don't go to Finland to protest. For your own PM, they said don't protest. So you don't see the handwriting on the wall. They tell, if you go and protest for Mazi Simon Ekpa, you're a Nigerian agent. Is that so? Protest on his release, you're a Nigerian agent. Some of you idiots will come tomorrow and say, they deceived me. Meji 2 by 2 now. Forget that if not for the fact that when you are fighting, you use your brain. You don't fight too many enemies at the same time. When you have too many enemies, you minimize it by having some people who align with your ambition. That is the way to fight. If not, these very crumbs of people that are returning, you don't want aligning with, because you see the truth, all of you. Because some of you receive payments. Some of you receive payments. And you think that all is well. I want you to watch this particular video. Please, maka ejihi ogologo okwu eshiofe. Ejihi ogologo amụ amụta ejima. Watch this very video. I will be right back. Good morning, good afternoon, good night, depending on your time zone and location. This is Agbalanze Onyeka. I want you to watch this video. Whatever that have come to their camp or whatever that have come to the followers, the IPOP in person, which led them to forming of ESN, the armed group. And personally unto me, I questioned it that time, how can a single individual have the authority to form a security network? Because I know the security is the primary work of every government, constituted government. And this is unconstituted government. Now he formed it. We all know what happened in Enstars, the breaking of the police stations and jail, the looting of the arms. That was what gave them the killing of the police on duties and armies on duties, collecting their arms. Finally, it boiled down to my community because we have a very topography land system in my place called Amoda Valley. It's a vast land. And if you hear the history of Biafran War, that place saved a lot of Igbos. Also as a local government, or see it took as a community, saved so many souls of Igbos. Because people have to run to that place. It's about, if I'm making mistakes, it's about 10-story building down from the surface. So the trees and everything will not allow you to know that under is very habitable. So when the plane or the armies in Biafran War passes, the people hide under, they will not know. So it saved them. So these people picked that scenario to come and incite their first camp. And that first camp was dated 2017. It's even on air.
Some of us who were in the village that time testify even to the coming in person of Nnamdi Kanu. And it was dated August 17, 2017, when you officially opened that camp for them. So from there, they started training all their military, their whatever they call themselves. And to us, average Igbo man, I don't know how Nnamdi Kanu, whatever power or magic he used to brainwash the Igbos. I watch my educated Igbos being swept away. I watch clergymen, bishops. Igbo land have respect for Catholic bishops. I watch Catholic bishops being swept away. We have a lot of professors in Igbo land, swept away. Educated people. So, Chigozie Nnabugu. Yes, that's his name. Chigozie Nnabugu. You said you were wondering why a single individual will form a security arms group. That was what you are asking. So you have not seen individuals that own a security arms group in Nigeria. So Nnamdi Kanu is the first person that you are seeing that has an armed group militia. Unu bundi Igbo, unu sabunti ike, unu bundi Igbo, unu na like nke unu na abukari yeye. Mana ihe na chigwa Igbo onye dobe obia mkpokola boto bi ole egbola ifia. Icho ka ngobalo gị ndị nwere militia na Nigeria. Ọkwa ordinary forest guide ka Nnamdi Kanu create ya ka ije na TV na-amayeli ọnụ ka ụsụ ị na-ajụ ka o si convince ye reverend fathers, ka o si convince ye whole professor. So you don't know that Igbo people want Biafra? Are you the only fool that doesn't know that Igbo people want Biafra? Onye iche na ọma ihe na ọ dị enlighten ịpụta ife ọ na-enukwu yali because ọ chịrị represent Nigeria. Nigeria he represent, what has they done to all people, also people? Kedu ihe ndị ọsụ megolo before I be the agitation, before I lock camp ahụ na alụ n'ọsụ? Kedu ihe unu megolo achieve? Kedu ihe unu nwetego from that same government ịdọbara ụlọ amụ n'oche na-akọ inyo n'ọnụ as onye isi ojii ewu? Ịmara sabo na arụ ọnụ n'ọbala unu. Agwa m unu ya agwa. Kpatala onye Igbo chisolu ndị eke China na-achọ ndị ụmụnne na China onye esi nata Nigeria. The betrayer and unu n'ọbala. Ị na-akọwalụ ha na Mother Valley ebe ndị be anyị zo n'ahịa. So ịma history of Mother Valley. Ịma history of Mother Valley wee na-ajụ ihe ndị Biafra ji wee ebe a wee mere camp. Ajụọ ikite isi na ndị Biafra mebisiri ọsụ because you have been paid to come and create narrative. My point is that unu mere this nonsense. Unu ara akpọta somebody no into the agitation ọnụ siri ike ka unu ya kwuo okwu a. Unu je ebe a kwuru na-akọ chọrọ. Thank God na ịma na the Mother Valley have connection with Biafran struggle. Thank God na ọ bụrụ ndị ESN bụ ndị izi nọ na Mother Valley. Thank God you opened your mouth and said it. That Mother Valley saved your people. That is how we use it as a camp. And the people there using it as a camp cannot start killing villagers there unless that particular villager or somebody decides to start pointing finger, taking military to go and expose that place. That is the only time the people of ESN that camp there will become an attack or you become a target, their target. Ọkwa obodo nke a mbosi nke njele alụ ndị zọgụ ndị ESN ma ndị ụmụ majidem na arọ ndị zọgụ with my family. Ihe ngụrụ onwe m ha so ya na anụ na ntị otu a ka o si mem taa. Anọ m ndị obodo buru machine na-agbafesi ebe a ejide m nwa na-ajụ m ajụjụ. Jee na-arọ ndị izọgụ ụmụ ọma ahụ bi na-arọ ndị izọgụ. Anọ m ndị obodo buru ihe ọrụ ugbo ha na-agafe nwata nwaanyị alụ ladies machine na-agala onwe ya tupu họrị ọnụ. Unu ma na-abịa ịbago n'ime dị a je mee interrogation before. Ọkwa ebe ị na-agba ọsọ ka ị nọ were eme interrogation asị na ndị ESN na-emebisi ọsụ n'ọlụ. Unu na-ekreti cheap propaganda. Ndị obodo enwezi ndị bi n'obodo ahụ ka ihe a na-emekwa ka ihe na-asị na agbara ọsọ n'ọlụ mmadụ
mmadụ ebido ebe a ndị gbara ọsọ bụ ndị dị against ihe a na-eme, and ndị dị against ihe a na-eme, ihe a na-eme adị against you. Is as simple as that. Kama mụ nwa ya abụ sabo n'ụwa, ọ gaghị ọsọkwa ya mụ na-alụ ọrụ gọọmenti, kama mma abụ sabo emechie m ọnụ, because you know that 99% of Igbo people want Biafra. Till referendum ka anyị chekie, bupute ballot box ka anyị kwụọ na line, hapụ ịtụba anything. Bupute ballot box city by city, village by village ka anyị kwụọ na line. Ndị isi ojii gbọ ụnọ na-asọkwu yali na ihe onye kpọrọ onwe onye Igbo kwuru na ọ bụrụ na federal government gbuo Nnamdi Kanu that ihe na-eme na ọsụ ga-ebi completely na ihe onye Igbo kwuru. Listen to the imbe. The time that Nnamdi Kanu was convicted, he reduced to 10%. That's what we are battling now. Put it on air. If Nnamdi Kanu is there today, if government of Nigeria will kill Nnamdi Kanu, trust me, normalcy will start coming. And that's all what every Igbo man prays for. Now again, for you to concur to what you're saying, government cannot do it all. And that's why I'm agitating again. If we know where our problem is coming, we can find the solution. Our problem is simply coming from the brainwash, the hate speech. N'obodo a Nnamdi Kanu na-ayọ na a na-egbu ndị baanyị na Fulani nọ n'ime ọfịa na-egbu ndị baanyị security. For over 3 years, 4 years, Mazi Nnamdi Kanu was hammering this thing. So Nnamdi Kanu created his own forest guard militia called ESN. So kwa gonna be army of Biafra. They declare about army of Biafra. Ni abu forest guard that will secure our farmland and our land. Okukwalia. Kede jena change narrative then also because you will always like to ikobe nkita aja fa bifi igbuonya. Uchanya we launch ya ESN. Keye di iche Nnamdi Kanu asịrị dọkụbọ ha nwelu ESN. Keye di iche Nnamdi Kanu na Tompolo ha nwelu militia nke ha. What is the difference? Anyị makwa ndị tara afọ Niger Delta ha ka nakwa na nga. People like Rambo, people like Oka, somebody Oka nke a chụrụ ọsọ na South Africa mecha abunatia. They are still in prison, but now asịrị dọkụbọ and the Tompolo are now eating the fruit of their labor. With Tom Atete nke abụzi igwe na Delta. All these men have militias, even with license. I said of security outfit with license. Man only Igbo si na nkiye bụ terrorist. Even mgbe dị any ESN ka ịkpọrọ ndị ji microphone na flag aga terrorist. So we are not surprised no to Mazi Nnamdi Kanu life imprisonment. Because unu dị ready to kude the life imprisonment mgbe oji kude egbe. So it's as simple as that. Na eyi na-ekwu isi na ọ bụ na egbuzie Nnamdi Kanu egbu na the whole thing will end. Inwerukwu uche. Ọ ga ife mee Nnamdi Kanu ị ka na-afụ ndị gbara egbe akpọ ha bịa na-agba egbe na-eme ESN. Ife mee Nnamdi Kanu ifu civilian emechie shop ya na-ata anụ mmadụ na broad daylight. Ọ bụ na omero ma na-afụ ma Agbalanze Onyeka okeke. You will see a civilian onye dị otu ihe kita ịma na onwere history of egbe or history of crime. If a civilian o mechie shop ya pụta broad daylight na-ata anụ mmadụ. Ebe ndị Igbo just watching nkịtụ na-emeri ka akọ one day Nnamdi Kanu anwụgo n'aka ndị Nigeria. Anyị ebido with Yoruba. I'm telling you. Ihe eche ị na-ekwu security nke a mere oru biz ka eji matakwa ahụ. Nke ahụ ndị volunteer bịa mee nke a ifube nke ya dịka Biafra war nke ya afụ mmadụ 1 month ọ dịgo fit bụrụ egbe gbaba. Biafra war ịmara ndị gbara egbe civilian ọ bụ trained military. Civilian abịa village akpọlụ dimkpa akpọlụ nwatakịrị 20 years 18 years tinye na amị within 2 weeks o bido gị igba egbe. Let something happen to Nnamdi Kanu under the custody of Nigeria. Kikirie movie kale Pakistani movie. Imagine Igbo man decide ya ike bomb n'ukwu na. Were uche go here yemen na the whole world. There will be mass return of Igbo people, repatriation of Igbo people to Igbo land. Oga anyị ga-atụsa Europe, anyị ga-atụsa Belize. Yen na agwa gị bụ na anyị ga-atụsa America. Even Trump can manage Arabian terrorists nọ na America. But if Igbo man decide ya ike bomb n'ukwu ihe ndị Pakistan na-eme, Afghanistan na-eme, Igbo man decide ya na ọ chọzọ ịga that route. Ịma na ọ bụrụ anyị bidocha ihe niile ama ntọ a na-eme ihe niile ọkwa nne ya tabido
ndị Hausa bido ọkwa ndị Hausa na-eme bandit kịta unu na-ayọ ha biko Igbo man buru motorcycle bido banditry unu ya afụ ala unu ya afụ madness in a way unu afụbere before unu ka na-ayọ ndị Hausa ndị illiterate na-eme bandit na-ayọ ha biko imagine when Igbo man decide to become a bandit ndị Hausa na-eme terrorist na-ayọ ha biko na-enye ha na state ha na army wait till Igbo man you push good Igbo man to the wall you decided to settle your case once and for all you will not like what you will see. We are seeing people like you. It's not Nnamdi Kanu na egbu onye egbu no ya. Ka anyị malụ gị na Nnamdi Kanu onye egbu ụzọ nwụ. Ị na-decide onye ya egbu. Gị na-eje na National TV onye Igbo. Eje agwazi onye Yoruba nya gbuo nwanne gị. Na ogbuo nwanne gị na insecurity ihe na-eme na ọsụ ya na because maka ọsụ ka anyị ji bịa. So ọsụ bụ obodo Biafra agitation mere affect. Selfish people. Sabontic everywhere. People that was only interested in my house, in my village, in my house. Makabegi osu kambeji talk we turn in Nigeria. Makabegi CJ Wolundi owu ben na mgbali. I don't fucking care. Once it is about this struggle, let it continue. The agitation must continue until they meet to our demands. Ebi na akpa for osu agbali. Ukwa ami na abata dia na agbali bunu. You can't even open your mouth and say the truth. You know a bonding where camp. Biafra if I want, I go and show you camera of a place outside in Onitsha. That place that you often say former area before. So Biafra na Nigerian government kwesi gbuo ojukwu egbu na this thing here has ọzọ. Ịmana Nnamdi Kanu ya pụta. Ịmago onye ọzọ ya pụta. Iji asị ka egbuo isi nne gị. Egbuo isi nne gị ihe na-eme n'ọsụ ebie ọsụ bụ ebe enwe camp people trying to be selfish ọsụ bụ the only place enwe camp kama onye Igbo ya emechi ọnụ chuzo ya bụ sabo gịnị ka ị na-akọ gịnị onye gwa Nnamdi Kanu pụta kịta ya nọ n'iru okwu popcorn Nnamdi Kanu pụta na ihe ọfụ Nnamdi Kanu pụta kịta you can't talk before him. Onye dobe ihe na ya mkpọkọrọ agbata obi ewere ekpola afịfịa ihe anyị na-aya dị anyị na-arụ ọkwa ndị Igbo ihe na-eme anyị dị anyị n'ime arụ ihe na-esi nwa mkpịsị dị ya n'ime arụ na Yoruba na Sunday Igbo ha ebu ike ọbago chụba bandit gụnwa ofu nke ị nwere ka isi ha gbuo so onye Igbo nyeziri onye Yoruba license ya gbuzie n'onye Igbo gịnị jizi onye Yoruba igbu onye Igbo ụmụ bingo. So Nnamdi Kanu was so threat to you. Ị gaghị gịnị ya ga-anọ nwụzi asị nwanne gị reason ọ ụdị egwu ị na-atụzi gị na Nnamdi Kanu reason ọ gị na tribu ya reason ụmụ mugu. Agbalanze, thank you for your submission, please. I so much love this your submission. I so much love this submission. Thank you very much for this your submission. Sunday Igboho have been given license to hunt every Fulani man. He says it, he speaks it. And he said if he catch his people that are harboring Fulani, he go buy them. Sunday Igboho is saying it to them. But their own brother who said no. Onye na-ekwu okwu ọlụ. Ọ na ọlụ ka ndị Fulani bịara bịa gbuo mmadụ. Eme protest ya. Police jide the village. Jide ndị mere protest kpọchie. This Ezina is in Orlu. He said nothing. Fulani, before the launching of Eastern Security Network, before men bido November, Fulani na-achị ehi gburu mmadụ n'Orlu. People protested. Ndị protesters anwụrụ ha tii ha n'ime nga. N'ime cell. They were calling Mazi Nnamdi Kanu then on Radio Biafra. Oh, look at what we are facing. Fulani killed somebody in Orlu. We protested. The police arrested us. Oh, don't you listen to Radio Biafra then? Police left the people that kidnapped people, arrested the villagers. Iyasini or betrayal. Imanda na kotu. Ha feeling na, oh, the arrest, the clamp down. Oga, anybody who na-enye ego na-asị ya na-calm all things down. Onwekwe ihe ọ na-calm ka ngwakwa ụnụ. Nothing. That person they calm nothing. A lot of
a lot of agile dogs are busy watching. You can kidnap people for all you care, and you cannot stop what is happening. That is how we have gotten. And please, we need to know this man, from which village he comes from orlu. It's very, very important. We need his village. If you are watching me now, put out the village of this man in orlu and his father's surname, so that we will write it down in our archive. The son of Ifajuna. Please, if you are watching this very video, write this man's village. It's going to be on our own archive. And we need to know which village he comes from. Very, very backward in terms of reasoning. That I can assure you. These are the people, actually. Okwanda Kamana have one Nigeria. Sheikh Gumi is telling them that they can't buy bandits, and they are not buying bandits. They can't buy the men terrorists. Kidnapping in mass, buying people, bombing everywhere, killing villages, sacking villages. They can't buy them, and they are not buying them. But your own brothers with flag, this bloated pig went on, oh, buy him, because he received money from a Yoruba man to attend this very video, so that they will have it. Oh, an Igbo man went to an interview and agitated that we should buy him. I want to tell you that it is the same Nigeria who are sponsoring these very people. They don't go on their own. Forget about Agu no hanahu, Agu no hanobara. He have collected brown envelope to attend this very program. But believe you me, we need this man's village, please. The community that he comes from. It's not a threat. We don't threaten people and we don't buy people. But we only need the village to document the problem that we face. If you are watching me, you know this man's village, where he comes from, orlu. Benia, Gogo, write it at the comment section or give me WhatsApp so that we will write it down and it will be in the Biafra archive. And the name of this television, please. It will be on Biafra archive so that we will know those who are sabotaging Biafra. Oh, you need his village in order to go and buy his people. Nobody is buying anybody. We are not that barbaric. None of us is that barbaric like Nigeria that killed people in Iguacha and even poured acid on them. That same idiotic country is asking, oh, you are backward. You killed somebody with flag. At that time, nobody was carrying gun. Nobody was carrying gun. They killed somebody with ordinary flag. Pour that seed on the person. And the same people are saying, oh, Trump Iguacha rally, I think 2020. Trump Iguacha rally, 2019 to 2020. They killed the people. Pour that seed on them. And Gallivant. I think it happened 2019. Yeah, 2019. And Gallivant, I am Onyebuchinwashibrobi, please. These are the worst betrayal that you can get within. Betrayal within. The Northerners are not killing their own brothers. They are not killing. Even the worst of it all, they don't. They will tell you, oh, it is our brother. Even a national security advisor came and took a mic and told them, oh, they are our misguided brothers. But an Igbo man wants his own brother to be pied. Don't worry. Abacha ọsọ ya agụmai. Ụkpala okpoko gburu owukwa nọ ntị chiri ihe. Onye kpọkpọ ọba ya mkpọkọrọ ndị iro were ya mee ihe egwuregwu. Manụ marakwanụ na nwatakịrị na nna ya na-asakọ ahụ. Nwata a dịkwa ready ịza question. Mpa, kedu ihe mere amụ gị ji wee too ogologo nke m sọ mkpụmkpụ?
nwanza asụnye ọkụ ya sị hụkwa ihe ya ọ na-amụ abụba. Onye mara asụ ya sụọ n'ikwe, onye amaghị asụ ya sụọ n'ala. Ọgwụkwana ka ọha m n'olu ma onwe m bụ ichoku ya bịa tie ije dị m n'ọkpa. But just let them know that if anything happens to Mazi Nnamdi Kanu, etekente, that's just it, that I can communicate to them. From me, from here, from the temple of the great sea, onye o mere amara na nke ikpete maazụ a, it is good evening, please.